ụmụnne m na ụmụnna m elota ọnọrụ na nhwekwerechi ọnwa nnọ nụ nwaanyị mba nnọ awụchasịala nụ m eyi ụmụnne m nsogbu dị ọkụ dị ova nsogbu dị ụzụ atọọla mkpọtọmkpọ akpọọla kọrọkọtọ m agbaala ụmụnne m mana tupu m aga n'okwu m ewu nne na nna nọ ngalelege m were nnọọ ntị ngwu m ya n'ọnụ were m ọka gwuo na ntị ana m agụ ya ka uri ngala mgbe niile nọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ otu a ka ọ dị ịnụ ngala ugbu ene ị nwere ụmụ ha anaghị etole ọ etolitele ahụ gị lee ụfọdụ anya mmụọ ha agwa ha na ndị kele ga-eme ọfụma kara ndị ke ọ ichekwa nwere ka ewetawerelenụ nye nwa ha n'ihi ya gị hụtazie ndị kele ụkwụ na aka jụrụ ha oyi aga ha akpatala ego anya niile ha gị na-erugharị ụmụ okwu ndị a n'obi ya emezie gị were ụtọ niile chala ya ebe ka nọ weta gị enye gị nọ marakwa amara na nne m ọgụ mụọ nọ n'obi n'obi oke dị n'aka n'aka dị mkpa tocha ya echere ibe ya ka m gbara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na nsogbu dị n'ụlọ ya famili ebe ya lụrụ di ọkụ gbaga ebe ahụ ọkụ gbaga katakata na-ebi katakata na di ya ji fuel n'aka ji machis na nwanne di ya kedụ ọkpara ji fuel n'aka ji machis na nna di ya bụ fuel ka n'aka ji machis na nwanne ya nwoke bụ ke ji fuel ka n'aka ji machis na enweghị ebe okwu enweghị onye na-ekwu edenwe ike na ya atọkarịla ya amaghị what to do ya gara ihu sị m na enwere nwokorobịa ya na ya abụọ matara ha manọtara onwe ha na mahadum ka ha gụnwakwara gụcha pụta na ya ebu ụzọ nweta ọrụ and aka shiri ụmụnne ke ya ike ya nwere 2 brothers na diọkpara nne ya na aka shiri ya ike na o menwe n'ọfụma na ya na diọkpara nne ya nọ mgbe ya gụchara skuulu ntara ga bido ọrụ n'ọkwa connection diọkpara nne ka eji bido ọrụ ya bidoro dide diọkpara nne hụrụ enyi ya nwoke nọ ya na-eshi mahadum kwakpụrụ pụta na okweghị ekweta ya ekwedoghị ọ na-awụ ọnụ ya na ya achọkwaghị ya ndị this person okwedoghị ekwe ya enwe ya trial convince osilile ọwụhụ dịka nwoke ya chọrọ ka ọ lụọ na ya chọghị ka ebe ọ ga-agata ahụ ya gbana nkịtị ya na enyi ya nwoke na-emewe ihe ha n'azụ ụlọ ọ ya ka nọ n'elu ya nna ya anwụọ this young man ya na-eme bụ emega ihe abịa burial not just ịbịa burial na ọ bịara the burial dị fully involved not during the burial nna ya nwụrụ nọ ka diọkpara nna eji maruo this young man ala mara ọ dịrị mmadụ ọgwụ na nwaanyị mba na mmanụ nwoke eme ibe kpokete si ya na ya gbaghara ya all this while na-enyeghị ya space na-enyeghị ya opportunity na ihe a niile na ọ wọle in the past na ya sị ka ekele ya ma aka ma imeki sure na ihe gara ọfụma na burial bata ma ileru ha anyị ga-efili na nna ya mụrụ the young man na ihe a awụ mgbe ya diọkpara nne na this young man na jiri mejie harụ na mma rụ n'ezigbo mma bịa hụ na this guy ọ mmadụ ka ọwụ ha abụọ ebido dịwa na mma ọ ya ka na-eme opportunity o ji aga ala bekee nwe enyi ya nwoke mgbe nọ opportunity o ji aga ala bekee apụta ya akpọ senior brother ke nwanne ke ya ka ahụ sị ego eji ugbu a ka ahụ nọ na Ọnịcha azụga ahịa o ji ego mana ihe ọ sara nwanne ya nwoke wụ na ego ya ji ugbu ya chọrọ iji erufu ụlọ ya eme ite mpa ya si ya na ya ma na ọ mụrụ ụmụ nwoke anọ na at least ala ya ọnwa wụ na ha ekewe ya na ya ga-eketa na ma abụọ na o were otu narị nye na enwe ihe eji ego maka e were chụrụ enyi ya nwoke n'isi ala bekee lụ chụrụ ya gbapụ gagawa ala bekee ga chọwa ụzọ ya nna ya gwa ya datịna na ole anya nwanne ya nwoke sọtụrụ onwe ebido ahịa ahụ o bidoro ere ha ala nye ya ebido ahịa na-ere ala na famili a na-enwe ha ala ya na-erere na ya sọtụ onwe ya jụọ ka aha nwoke ajụwa nna sị na ya awụ isi ka ya laga na ya wee baba ga-eji zụọ onwe na yunivesiti na ihe n'ugbo ihe gbọrọ ọkpụrụkpụ ya narị na ọkwa ga-emechanụ ka nwe ala ga-eke gị si ka ihe eke a ga-eke gị mpa ya jụwa isi nwee sọpọtụ bịara from that side ya nwa ga-eme ite senior brother ke gwa ya sị na this young man nọ na-ala ike ikwuchọta ihe shitere lekwe ọsọ senior brother si ya kpọọ ya kpọọ ya ọbịa ọ jụọ ese ihe o ji nwee such connection ọ gwaghị ya sị ya na ote ya na nwanne ya nwaanyị na-alụbe na ya mmadụ hụta ọ ga-ahụta ya ịbịa bịa na nwo dịka ego ahụ na-enwecha ahụ the face
na nwanne ya nwoke agwa si na owe ego ole ka o nidiri ọ gịnị wụ na gịnị ka o nidiri o kwuo na nwanne ya nwoke single-handedly sponsor enye enough money dịkwa fully involved this ọma na-agawa ala bekee o ruola ebe ahụ naanị ihe ọ nọrọ 2 years jie mma ya na mpa ya na enwere nwa ya hụrụ ya like na ya ga-like ka ha ga mee ihe isi esendere ha ego nna ya ajụ na na-eme ya eme na ọrụ bụ ụlọ na ọkpata ego the first thing ọ ga-ana ya wụ na enye ala ebe ya ga-arụ ụlọ ka ya arụ ụlọ the young man akpọ eze obodo ha na fon n'ihi na o ji fon nọmba si ya gwa papa ya na ọwụ ya ga-agwa ihe ya ga-eji ego ya mee na ego ya kpatara na owughị iwu na ya ga-arụ ụlọ ma na-alụ nwaanyị na enwe mgbe ya alụga nwaanyị tesagara ha n'ụlọ edi ya na ya chọrọ ịlụ nwaanyị na ya biko eso eze obodo asọmọnọ mpa ya bawara ya si onwe ha that right nwokorobịa kpata ego ihe ọ chọrọ iji ego ya eme as long as ọwụ ihe lara n'iyi nwaanyị wụ ihe a ga-alụ alụ ụlọ wụ ihe a ga-alụ alụ ka ọ sị ya chọrọ ime first hapụ ya ka o mee na ọwụ ikpofu akụ nga ka mpa ya nọ kweta gboro ụmụnna na ego esendịrị abịa ụgwọ isi lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị lụgba ya ihu ya ka ha lụkwara lụcha ya laghachi ahụ ebe ya nọ na nke nwanne nwoke ka ọsọ nwanne nwoke rụtara ezigbo ụlọ ebe a ka ya nọchikwa ebe a na-aga ọrụ ya di ya ebidoro n'ime send ego kemgbe o sendara ebidoro nwa ụlọ naanị ihe nwanne nwoke mega wee bịa na-ewitnessịrị ya na-asaịnịrị ya ga-eleji anya abịa na-eme ego ya maka esendara apịa ebu ụlọ n'aka that time na-arụ ya ihe ọzọ ya hụrụ wụ nna dị ejie ndị mmadụ si bịa ejie nwanne nwoke jie famili ha makwuo ya onwe ka ya isi na ya hapụgara ha nwa ha nwoke ngoji ya na ọ gịnị kpatara nwa ya nwoke jiri kpata ego n'ala bekee na-arụgo ụlọ diọkpara nne ya amaghị otu esi arụgo ụlọ ha na-esend ego niile esend ga na-aga ebe ndị ogo ya na ya nwere ala ọ gịnị kpatara o jiri gaa zụwa ala na vileji echi ọ gaghị aga zụwa ala ebe ya nwere ala ọ nwekwara n'ala mbi nwa di ya agwawa nna ya si mgbe ya nidiri ala ya na ọ ga-ala na ya ha ya esi eketekarị n'ala ekete 2 or 3 na o ji ụmụ nwoke na ọmụhụ nwaanyị na kedu ọkpara na ya nwa nwoke ha nwatụrụ ndị ke nta abụọ ofu n'ime ndị ke nta kedu ọkpara kpe ka ọzọ nọ ebe ọ mago ọrụ na mgbe ya nidiri ala nna ya na ọ ga-ala na ya nidighị ya na onwe ihe ọjọọ ịzụrụ ala ebe dị ya mma n'ụlọ ekwue ka ahụ kwuo ha ebutere na ya n'isi nne di ya nọrọ nga akpewe datina na ya agaghị ebika n'ụlọ na ya wụ na ya ebika na ya mara datina ya ọwụghị ya nwa ya gwawa nne di ya so as long as a gara na family ọzọ ga-alọta ya na ya ga-ebika ọ sịkwa na ya ga-ebika na ọ ga-ebu ụzọ apụ nne di twist okwu nọntara na ya kwuru si ya gaje chọọchị ga-etinye famili ya na ekpere nwunye nwa ya si ya ga-ebika na ya ga-ebika na a ga-ekpe ikpe a ga-ekpe ikpe enọ ga-aga gbaa akwụkwọ okwu eru eze asele ihe di ekwuru jụọ eze ya gwa eze ihe nne di ekwuru na ihe ya sara nne di ya nọrọ n'ala bekee ebe ji oji si dat na onye akpọkwala nwunye ya ga na mitin na ya na-aga ịkwụnwa ya efe ese ndị obodo na-akpeghị ikpe until ya lọta na enweghị onye nwere right ahụ ka ya lọta jụọ nwunye ya jụ nọrọkwana mgbe a na-ekpe ikpe hụ onye na-ekwu ka ọ na-ekwu eze soke ebe ihe di ekwuru si suspend ya everything a suspend okwu ọ ya ka nọ n'elu ya mama ya anwụọ mmake ya anwụọ di ya send yara nne di na nna di ego ha ga-eji gaa bịa burial ebe ogo ya nwaanyị nwụrụ nkwanụ mma ya ajụ ịga mpa ya ajụ ịga ụgbọ nne di na nna di ha ajụ ịga ekwe ha aga ma senior brother na ha ekwe ha aga dat na nwunye ya kpararị mma ha na nwunye kwuru gwara mma ha okwu ọjọọ ekwesịrị iwepụta obodo ekpe ya nọrọ di ya nọrọ n'ala bekee nye iwu na nwunye ya anwakwala nwakwụrụ n'ogbo na ọ na-ekpe ikpe with anybody ma ọ bụrụ na ya anọghị di ya na ekwetere n'ihi suspend ya okwu obodo ga-ama ya ọnụ ọ bụrụ ma nwunye omeda ya nwere right as diọkpara ịsị na ọ gaghị ebi n'ụlọ nne na nna ya ewela ya na ebe onye ga ọda na ọ ga-echikwa ebe enye ihe ọda gwa ha onye ha ga-aga mgbaru na onye ha na-agaghị aga mgbaru for this reason ma nne di ma nna di ma nwanne di enwe onye ka ekwere abịa bere ala nne ya nga nne ya nwụrụ elicha mma ya ka ha aga mana nwaanyị mba nọ n'ebe okwu n'ozi ugbu a na ka ewu ka ya rịaga na presently na awụ nne di ehubile n'ọrịa ga not the down ọmụhụ nwa nwaanyị nwunye Kediọkpara nwunye ke senior brother mere operation fibroid Kediọkpara akpe na phone na-agwa dat na ya lawa na village ga ele nne di na right ya na nwunye ya mere operation and the truth o mere operation the woman nwere fibroid ka na-enye nsogbu o mere operation
now nna di ejikwa ha ọ dị down mana just that nne di ewe onye ọnọdụ ya nọ na mbugharị. Now kedu ọkpara na-enye ya na ka ọ dara ya lawa village ga-ele nne di na nwunye ya mere operation na enwe ihe mere mama ya na ya bie na that family na ya mara that na ya wụhụ di ọkpara di na amụghị ya ya wụhụ the first son of the family. Di ya eshi ala bekee nye ya ọda na ya nwa anụ kete mma ya na marriage ha na ọgwụla that na ya enyere ha ego sendara ha ego ga represent ya gara ya mgbaru ebe ogo ya nwaanyị nwụrụ okwe ha aga na onye ọ na-akpọ bịa bịa lee ya ọrịa ọ onye ọ na-agara ahụ nwa ya nwaanyị na ọ gara ahụ mgbaru ebe ọ nwụrụ ka ọ kpụga nwa ya nwaanyị bịa bịa lee ya ọrịa na agbara na-eri aka azụ na nwunye ekwesịghị imetụ mama ya aka ya chọbeghị ilụzụ nwaanyị anyị na họrị gwawazie senior brother maka akpọta onye ga-aga lee mma ha ọ wụrụ ego ha kwụọ tụtụ kwụ ụgwọ mpa ya ajụ na ya agaghị enwe nwunye nwa abụọ ngana kele eji ahụ otu ji ahụ otu eji ahụ a na-aga kpọta stranger ga-abịa ile nwunye dị ọkpara jụ datụna ya enweghị ike ime na onye ọrait ya ibi ele nne di ya ngana oji ha ahụ. Di ya jụkwanụ now nwanne ya nwoke akpọkwu onye datụna ya chọkwa hụ ihe ọbụla ga-ebute katakata ebe ya na di ya nọ na di ya kpọrọ ya ugbu one na ọ ma na nwoke kpata ego ya bashiwe mba ike na di ya kpọrọ ugbu a n'ihe okwu gị na ọ nọ na right ya. Di ya si ya wụọ ya na ọ ma na nwanne ya nwaanyị na ọ na-anụ ntị na ya wụọ ya na any day ya hụrụ ya around na ọ na-aga ile mama ya na marriage na end ala na ewelata ya ngana ya ga-anabatakwa return ọrụ ha ihe ha n'obi ọma bịa nọrọ ngana ebe o nwere onwe ya na ya mara na ebe di ya si ya nọrọ ebe ahụ. Ụmụnne m wee bokwu nọ na nwaanyị gbotoro ihe mmadụ ndị Igbo na-asị mmadụ nwere nkwa akwa aka n'ume kedu ọkpara na-exercise right ya n'ike n'ike na ebube na ya wụ dị ọkpara na ebiri iwe na nwaanyị a ga-abịa ile by force na owu ke na ya ga-asị ka ya gaga elewewe kama ihe shi ebe ha na mejie mgbe e lechara ya ọrịa ọgbake otu ọnụ nọ na-eji nwaanyị achị iji anya ahụ ya na o nwere ike shi nga agbaghara na peace nwere ike dị mana enweghị onye na-ekweta ma nwanne di ya ma di ya especially di ya si na laịla na-eme ya okwu na ugbu ene egwodoro ole oruole eze ntị eze sị that na ozighị ezi na ugwu nkwa ya nwaanyị jiri nwa ibe na ọ bụrụ na nwaanyị a ogo ya nwaanyị nwụrụ mgbe ahụ gbachiri ike na o ji ahụ na-enwe ihe mege ogo ya nwaanyị anwụọ nwa ya nwoke send ara ha ego shalabege send ego na ha zụrụ ihe kpọrọ ndị obodo gara ya mgbaru ga-represent ya ebe ogo ya nwaanyị nwụrụ ha ajụ n'ihi gịnị enwere inwe ikpe obere ikpe a na-ama ebe ọnụ a suspended ikpe ya ekpekwara na ya sị ebe di enye na ọda si ya lụta ka ya nọrọ nga na-ekpe nwunye ya ikpe na ọwụ ihe ziri ezi na ọ nwaanyị alụrụ alụ na di ya nwere that right ya sịkwana hụ na ikpe ahụ ga-eme ihe mere suspend ya ntị mgbe di ya lụrụ for this reason ọ dịghị enough iji wesịrị onye nwụrụ anwụ igwe ọ bụrụ na ọgụ ya nwaanyị nwụrụ ọga hụrụ ya mgbaru na di ya nye ọda si na nwa ya nwunye etikwela isi na that woman nwere right isi agaghị ele nne di ya ka mma ya hapụ iwesịrị iwe na agbara na-eme ihe aka azụ na enwekwa ihe ọjọọ ya hụrụ n'ime na ha ga-achọ onye ga-ele mma ha ka akwụ ụgwọ kedu ọkpara ajụ nna di ya ajụ onye ihu ajụ onye azụ na ọ wụrịrị ya nwa gagarịrị ga-ele na ụmụnne na m jụderele ya ọnụ na-ele ole ụlọ ọhịa na ọ nọrọ na kọndishọn mgbe ele ụtọ n'ụzọ ya n'elu na ala na ime ụlọ egbu egba ife iwe agbagọkọ na onye ọbụla ji machis ji fue ụmụnne m okwu ekwulekwucha m si ya aga m aga were okwu nga agbotowa ka ụmụnne were akụkọ nga amụrụ akụ ga-enọkwa ihe ha ga-agwa ha ebe di ṅụ ekwuola iwe ọ nne di ṅụ denwere onwe ya ebe ọ nọ taa enwe ihe ọjọọ imere ha ịbatara di ya wite obi ụcha ị bịara wite ịhụnanya bịakwa na ịnọ mụkwanụ nwa so enwe ihe mmadụ m ga-asị nwa oke ilili ihe imere ha o ji rute n'ọnwụ mana ebe ihe mere na-emene olilesa ọwụzi mgbe mmadụ ọghị ibe ya ọnụ ihe ahụ eze kwuru okwu nọ na ya so di ṅụ kwetekwere na ekwete so chọta onye ga-ele mama ha ka akwụ onye ahụ ụgwọ a na-eme ya mandate na ọ ga-awụrịrị gị nwa na ọ ga-awụrịrị gị nwa. Ụmụnne m ọ wụ dịka ị bịara bịa ịlụ otu ahụ o si nye ọda na ị ga-aga enweghị gị prezent gị n'obodo ntị ihe elu okwu ekwulu mgbe mama nwoke ya nne ya nwoke ndị obodo na ihe eze obodo nọ ndị okwu nọ n'aka kwuru aga m asị kwuru ebe ahụ kama ọ ga-awụ ihe ị ga-eme ime ihe ị ga-eme echi bikos mmakenụ ọ ka ọ hapụ iji aka ịkpa na iwe ga-eme ihe na-ekwesịghị ime agbara nwere aka azụ nwa aka ịkpa onye ji ụgwọ mgbaru abịabere ya mgbaru ole sa ha ga-azọpụkwụ mgbaru bịa ọgodo nna dị nzọpụkwụ mgbaru bịa mgbaru ahụ ude enwe ike nweta okwu a na-ele anya mana as long as ha nọ ha lụrụ ịkawo a wife in that family nne ha lie ya abịa ahụ mgbaru tiri nga n'ugbo ị gawa na gị ile nwaanyị ahụ n'ụlọ ọgwụ something nwere ike gara ọgụ
eze hụrụ ihe dị otu a sọ ọ dịghị mma. E nwere solution nwee alternative. Ha sị mba na alternative a ga-eme. Nne m aga m asị m ehole eze obodo kwuola kwuru ebe ọkwụ. Ọ nga ọha nọ m n'ọnụ. Ị nụ nga lugbu ene. Ị gbawala shaka. Ị kwuola onye laikiri na onye na-alaiki ha. Ị dụwala chalawa one side. Ị mahụ ihe onye ka ị ga-awụ. Kpachapụ anya Chineke nyere nwa ụmụaka niile ọwụhụ mmadụ nke ị ga-aghọrọ iwu. Hụ zụta ụmụ n'anya. Enweghị onye ma echi. Gị na-agagakwana gagara n'ere n'ihi na mmụ mere na m sị nwe onye ma onye ga-ebute n'ure. Mgbe nwaanyị a nne di na-agaga, o nweghị mgbe ọ hanyere that na nwaanyị na-echụga this lady ịsọ ya na ọ ya nwa. Mgbe ị nidiri mmadụ na ọ ya nwa wụ the only option ị nwere. Ọ hụtaghị ụbọchị taa ga-abịawa. Enwe mgbe ị na-amaghị ihe echi ga-eweta, ejila ike alụ, ejila ike adụ. Ụmụnne m, ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.